adebere kapara wande ala umanule matibara adebere onere buchibu zonene kenanga ala onye nkonnaze ogare kayamba matibara adebere onye kuwono kunnaze ala umanule Shima Tushima Batiba Aneberema Ebane Jine Chumbiriwebu Kumon Nazareth Ebane Chumbiriwebu Adanire Bunde ni Manama Hideno Anechu Namini Chuta Special dedication to Honorable Chibuzo Nyeneke. Number 3, Onyanku Kenaze. GCK Azola Bozo Bozo Giba Ochichi Iye Yedu Biwayo Tokasi Tuku Onyankunaze Ike Akamebe
Chukwu ka mma n'ụmụ Gloria biko bịakwute site na Jizọs nye ya otuto ihe ọlụlụ Chukwu ụwa nụrụ onye Chukwu sọ nne nwunye Chukwu onye kwụwara bụ nnasị biko ọka aka site Jizọs nye ya otuto ihe ọlụlụ Chukwu ụwa nụrụ olu ya bụ nwere iwe onye kwanụ maka member United Brothers ọkraka nwanne tupu nke Tony Dala ajụjụ ebuo ume ịba ya aka emeda nwobi n'ama emeda nwobiamụ amarị mma ya anyị ji n'otu obibiri nwere m ihe ga-arịra anyị mma nsọ ọ nụrụ olu nwanne na-edebe ahụ anụ ga-ajụ okwuru ọra nne m le onye nwepụ ndị Siti okwuru ọra nwoke mmesokwa nne gara aga ajala masị ihe banyere gị onye nwere nwere jiri mara ya ọ nụrụ ebe nwanne ya gbara ọsọ abalị jema ya jema nye were n'ihe ụjọ iwe enyi m ọkọnụ nke mmere ọkọọla ka o mere ọkọnụ nke mmere ọ nụrụ ebe nwanne ga-ajụ ọkọnụ nke mmere okpuru ọra nke mmere all the way from Ebe City walk on Makana member United Brothers in them ume nwanne ịgado alare ole mebe mboga n'Chukwu Igbo ole onye agba onye ọrịa United Brothers ndị kara ndị obodo ejem ọnụ Luigi n'ọmụkọmarị ọkọlụ nke mmere Honorable Barrister Nwokoma Nwosu nne Honorable Commissioner for Works Ịga Adụala ya gbara Nwokomarị mmewu ọkọlụ nke mmere Ochiri ọmụ n'ụzọ ije anyị edela ya akwụkwọ ọjọọ ya rie emereme niile mere emere ọnwụ ya na-achọ iwe anyị meghe agba mara ọgbọ ọnwụ bụ anya agagharị ọkọnụ nke mmere okpuru ọra enwere onye mere ibe ya enwere onye mere ibe ya ewe ọkọnụ ọdịnwụ ya kpachara anya gị ọkọnụ nke mmere